Afambu isi nguzo Franklin Sperie. Abum Omo the CEO of Sperie Integrated Services. Business him na Bali n'ime ka obodo anyị Nigeria bụ obodo dị mma. Maka na onwe ife na-eme iti aka na ime ka economy anyị dị mma. Things like onwe ife na-eme na-akpọ ya free skill acquisition. So ihe na-eme bụ na m na-train ụmụaka dị from 17 years to 25. M na-ekuzi ya nkuzi ịmụ otu a si eme akwa, ịprint, ịdụ akwa, for free. Anaghị ego. Ihe a bụ otu m si na enyere obodo anyị aka in my own little way. So all him name, and in that way I believe him that na eji m nwayọ na-enyere ndị mmadụ aka ndị nọ na my community. And as far as m na-enyere ndị mmadụ aka na my community, automatically m na-enyere the Nigeria economy aka. Abịa na policy na-ama affect ọ bụ na ọ ga-adị mma ka ụmụ business nta obere business ka anyị na-enwe ha na-akpọ ndị obodo oyibo na-akpọ tax cut. Ọ bụ na a ga na-eweretara anyị ego agha na-akwụ as taxation. Ọ bụ na ga-agbalị reduce kwara anyị ego agha na-akwụ ụmụ recurrent bill maka ụmụ ọkụ ịchọrọ anyị mara onye ọbụla na-use ọkụ. At least ọ bụ na ga-agbalị na-reduce anyị ego anyị ga na-ime ka factors of production anyị gbadata. Any policy ga-eme ka factors of production anybody nọ na Nigeria, onye ọbụla na-eme business gbadata. Onye anyị chọrọ, onye ga-eme ka obodo anyị gaa ọfụma, onye ga-emekwa ka anyị nwa na-eme business ka anyị nwere ike na-akpakọta ego ọfụma ka onye ọbụla were obi dị onye ọbụla mma. Ọ bụ na gọọmenti ga-agbalị na-enye incentives, enye ndị mmadụ ego, ọ bụ ibi ndị mmadụ ego, ebi ndị mmadụ ego long term, si ha jiri nwayọ na-akwụ ka ha were tie aka na business, ọ ga-enye ndị mmadụ aka. Ọ bụkwa na gọọmenti agbalị reduce anyị ụmụ ihe tarifu ndị maka na things like amara onye ọbụla na-akwụ ụgwọ ọkụ every month, amara onye ọbụla na-azụ fuel. Ọ bụ na gọọmenti ga-echọ otu a ga-esi mere reduce ego ahụ anyị ga na-akwụ. Ụmụ ihe ndị a ga-enye aka ndị mmadụ ime business aga na-ara anyị ahụ. Maka ọ bụ nke imechi ego ịkpakọta ego ejiri kwụọ NEPA bill, ejiri kwụọ nka at the end of the month ihe fọziri gị bụzi obere ego. But gọọmenti gbalịa wedete ego ịma ụmụ ihe ndị anyị ga na-akwụ ụgwọ recurrent bills ndị a mana NEPA, because chọrọ ịchọ isi mee ị ga-akwụ ụgwọ ọkụ. So ọ bụ na gọọmenti ga-subsidize things like this, ebe anyị nwebere 24 hours light na Nigeria, ọ ga-adịkwara anyị mma. Ụdị Nigeria nchọrọ ịfụ Nigeria dịka obodo oyibo. Nigeria ga-eme ịpụta ụjọ agha na-atụ gị na mmadụ ga-abịa gbagbuo mmadụ. Nigeria ga-eme ịchọrọ ịkpata ego, ọ dị izi ịkpata ego. Ama na ọ dịkwacha izi ịkpata ego like that, but at least ka ọ dịtụkwanụ mfe. Anyị chọrọ Nigeria ga-eme ịma ị ga-ịpụta ụzọ dị mma, ọkụ dị, nri dị. Ụdị Nigeria anyị chọrọ. Nigeria ga-eme that na ego obodo oyibo dị proud si ndị mmadụ na isi from Nigeria, and ndị mmadụ asị that no ezigbo country ka isi pụta. All the Nigeria anyị chọrọ. Ọ bụrụ na anyị na-ajụ for ka enye anyị too many things, ihe anyị just chọrọ basic amenities, ka obodo just dị mma, ka obodo dị ụtọ, ka ndị mmadụ mee business, ka anyị nọkọta as one, ka anyị nọ in unity. All Nigeria anyị chọrọ. I believe na Nigerian youth ga-make a complete difference in governance. I believe that na anyị niile yi ofu shoe a, anaghị niile ka ọ na-afụ. Anyị niile bụ youth. I icheki ị ga-afụkwa that na a lot of people have to go outside vote all day, and a lot of people ma odiri ihe ma otu ha chọrọ isi retire. Otu m nọ na mụ nwere retirement plan, mụ chọrọ m retire ka obi dị m mma ka mee business. So inye m opportunity of, for example, na sị m na mbịa na baa ọchịchị, just like other youths. I'm the problems on ground. I'm otu ọ dị, I'm ihe anyị chọrọ. And I'm na phobic age rap. I mean, ile protest, peaceful protest. I mean, after that, the whole Nigerian youth, chikoto obi, chikoto onu want. I say, kabalia, make a obodo anyị dị mma. So, in your opportunity, of course, I got Bali. Nigerian youth get more for me. Afambu isi nguzo Franklin. Apum chim. Ebu mo korobia no ma bogobia Nigerian youth now.